Udele sha onye ologologo. Onye ologologo onye akpịrị. Anyị amụrana. Ọkwa n'Owere. Onye maka kpochie ma ya amụrana. Yeah. Owere marana. Ande na Owere marana. Ocha polisi emenu. Owere marana. Owere marana. Ande na Owere marana. Ocha polisi emenu. Owere marana. Owere marana. Ande na Owere marana. Iwiti bariba. Owere marana. Imana mangoke babes Owere marana. Ijaronja Owere marana le. Mana biatu Owere le. Mangoke bego Owere marana. Mandi batego olak bisheria. Inenetu kama dulele. Ineri sobio. Ije na bena kewe ndi ogbenye ọmịba. Yeri leso gị nwanne yetu ogbenye. Ihe dị mma narị gị mma o ji adịkwa m mma. Ereghị ihe dị mma ka obi dị ha mma. Ụmụ Owere le ụnahụ na-asịa mmebe na onye gajiri le nwanne aya nwe mba. Onye gajiri biko bịa tụọ le. Munne ganyale Owere marana lelele Malika pajoto Goka mwana numo Ubepulo nyeranga Yede mnamu numo Chalo le Oladi ole Iye di majari gima Ono Owere Oja watu kari amada kajiwa somereke Yede woni ara ndo woni apa. Me woni apa. Woni apa masha woni apa. Anoni ara masha ara baga. Yeah. What potato. Achwego. What potato. Bigo gangale. Ola tanu lo. Ibe mo. Unye yakwo. Ashia shata. Ọwụ na loki iye kwuru ige ọwụrụ na ọrị gị mma ọrị ibu gị lawa ọha bodo kwekwu ọchị ya jabụcha kwere ndị abalị o jem ihe sọrọ ya maka na oji ego ole ihe ije mere mọnụ ego nwoke ji ego ole ihe gwa ịgbaga moto onwe isi gị na-agba moto iru ọnụ lelu Ejemaru lelu Yebonyo sọrọ ule Onye ije ga-erukwa ya Yejulu we mọnụ Onye masị ụwa le Oje wa foto nwanyị ya mara ihe o mere n'abalị Ụdara shahụ ụwa ọka mma n'elu Ị ga-nwa ọka mma n'elu Alakwa nna ashịgara tara na aka ijere agara agọ Otu aka ọ dị Ono Owere Onye nwere m ihe shiwashalish Eblebe gbuo Owere marana Ande na Owere marana Wota polisi emenu Owere marana I said to Okoro Ali Bole Yeri ma jari gị mma
Owere marana Ogosi wande Ikaraka Ejinge monu Onye mega osheme Owere marana Ewe Owere marana Woka polisi weta kerie Abo ile Aneri kwa geri Abo ikwa Iwonye akachichi Owere marana Iwonye akagam Owere marana Kirigeriga Owere marana Onye jego mbe were tema Iye mu Iye gi wuru nke gi Iradaka n'ọnụ Ihapu kanrado Ochi nwokoko lei Biaduo Lebi no akiwada Ishaki wo mebu mmadụ Aheji na bekwa nna gị mma O meburo dara mara Nwanne chukwu gosi ekihe Yedi ka nwanne Ahụtụla m enyi ka nwanne Ịhụtụla ya Ọwụ Chief Polycarp Ajoko Former Accountant General of Imo State Omemma Amanda Bachige ma ọ dịrị gị mma Ọnụ Owere Yesi m Owere jebe ikpere ka m wee zọ Igbo Enyi ka nwanne legi bịa duo Anyị si kwere lei weka marụ m okoro Ụmụ Owere nọ n'ebe ahụ bịa lee Ihe nwoke na-emere ibe ya ọ bụkwa maka echi Enyi ka nwanne legi ọ nọ n'ikwere Mana ka ị mara osisi mochi ma bara jema Kama nwanne m dọnda mbara sile Eji m ogu na-eji m ọfọ Weziokwu hapụrụ m nke m le Jide nke gị Ole yiri tere le Na mmịgharị lini na mmịgharị niile na mmịgharị Owere marana ọ eziokwu Ọ dị pawa lake Ịmana ịkara aka Oke nwere lebu Owere marana Na ugbo ngosi Ị nọ na Argentina